my people waiting they play Hannah then now. Can you hear me? You they film me? Okay, guys, this is another interesting, mind-blowing video that is happening today in Asaba Delta State. See, guys, this one they happen na. I don't know what our land is turning into. Like play, things are getting out of hand. Buhari nandio tieti piala Nigeria. Hetilia gogo in our. We are no longer safe in our land. We do not know who is military. We do not know who is Boko Haram. Nigerian government have recruited them into the military to tackle us. So I'm going to let you watch. Because wiki wanya beno. Otulu bụ obodo dị n'ime Aniocha. A na-share boundary with Akuku Akuma na Akuku Igbo, nya headquarter Ochimili North Local Government na Delta State. Ebe ahụ ka m nọ right now. Ị na-egosi anyị ụgbọala agbara ọkụ. Ike kọwara anyị ihe kpatara ihe mere nọ dịka ụgbọala si gba ọkụ. Ke ndị gbara ọkụ? Ke ndị nwekwa ya bụ ụgbọala? Ndị ole nwe ya? Ke ndị gbara ọkụ? Okay, ụgbọala bụ ụgbọala ndị uwe ojii na ndị polisi. Ọ bụ enwere onye nwere ike ịkọ ihe mere ndị gbara ọkụ, but ọtụtụ ndị mmadụ bi debe n'ebe afọ n'obodo afọ sịrị atụ na ọ bụ n'ụtụtụ a dịka ebe 7 o'clock n'ụta ndị polisi pụtara ịlụ ọlụ ikwuchi ụzọ ka ha si anọ na that place every time. So mgbe ha pụtara that place, olurozi 2 minutes ha landịchara na that place, ndị ambush fa ya bụ ndị afọ mmeri ha and go around that place na-echezi ndị police, because ndị emeri ha amal na ndị police na another place every day ime ọlụfa ka ha si alụ ya. So ndị polisi pakechalụzi moto fa, ndị afọ agbabazi afọ egbe. Onwe na-egosi anyị na mgbe igosiburu otu osisi dịka akụ bekee, onwe oghere si na ya pụta na oghere nke ọzọ gosikwa anyị arụ aja dịka onwe ihe tụpụrụ ya. Ebe na-egosi anyị ugbu a, gịnị mere ebe ahụ? Mgbọ egbe ndị afọ gbalụ ndị polisi. So a na-atụrụ ofu onye polisi n'imefe ọsọ, because adị ndị polisi enọpụtala ya bido mmadụ ịtọ gbalụ onye ọcha. Ofu onye fọdụzini ka ha tụrụ egbe ka ife ị na-atụfọ mgbe egbe a na-agba eji na-atụ onye polisi uwe chụbanya n'ime ọfịa. And according to ndị afọ agọsụlụ ebe a nọ wee nwetazi ya bụ onye polisi wee gbagbuzie dị onye polisi n'ebe ọ ndị agbuchazi dị onye polisi agbamideze n'ime ọfịa. Ndị obodo ha ma ndị mere ihe anụnwa ha nwere ụcha si mara ndị ha bụ ihu ha na-ahụ na mpaghara ahụ ka kenye n'obodo na-ekwu maka ndị bịara ndị mere ndị kpara mkpamkpa. Ndị obodo ịmaga ihe mentụle ndị mmadụ anaghị achọ ịgwa mmadụ eziokwu maka ha amaghị onye ha na ha yi ikwu okwu. But ihe mụ na ime nnụcha from ọtụtụ ndị mmadụ gwara na ndị polisi na-anọ that place every time. So ndị mere ihe they feel that na target go ndị police, and some ndị nọ n'ebe na complain na ndị police na da ama ha ego serious na sometimes ndị because ụzọ afọ na ọ na-adị difficult inweta moto na-agba ụzọ, ihe na-agbakala ụzọ bụ ọkada. So a na-complain na ndị ọkada bụcha passenger 500 naira, ndị police analefa 1000. So ọtụtụ ndị mmadụ na-akọla na ndị police nọ ife a na-apụta na alụ na rapid and na tata bụ afịa tata bụ eke bụla afịa fere na mmanya ndị polisi ji na-apụta na anọ n'ebe very early, so that ma ndị ga-abịa ịzụ afịa early morning fanakọlụ ndị transporters ego anata obezie ife adịza very expensive for them ịgba na ya bụ ụzọ. While ụmụnukwe onye nọ n'ime ụlọ ịnanya ụlọ mgbọwụ na-akọwa that na ndị mmeri ha anaghị asụ asụsụ be na ha na-asụ asụsụ ndị ugwu na anaghị asụ asụsụ anyị na ife ha nọ na-ekwu na nwere ife ya nwa bụ onye nọ n'ime ụlọ anything mana na ya na nwe mmakpụ n'okpuru be ndekọ na dị mgbọ bịachibe na egwu atụbanya na nwe maka faga afọ ya na nwe egbukwe ya na onwe. Daalụ, ndewo ka nchukwuru gị ndị a mere ha eji ụgbọala ka ha bịa, ha eji ọgbatumtum, kedu ka ha si bịa, kedu ka ha si laa? Eji n'ụkwụ bịa nya otu ha si kọwa bụ ndị afọ ndị abịala ihe a anọgoda place
for more than like an hour. I no go ambush na that because bush pass case is there. Bush pass case na ejiro okara me ejiro moto there. And dịka ha bịa echebe nwebe ndị uwe ojii na nwere ndị obodo ha wakpuru ma ọ naanị ndị uwe ojii ka ha bịara wakpo. Sọsọ ndị uwe ojii ka ha dọtara and immediately ha mechapụ ihe agbapụkwa gbamine n'ime ọfịa. Okay, so dịka na-akọwa ndị obodo na-ekwu na ndị a si n'ime ọfịa bịa chere ndị uwe ojii a mechaa ihe ha mere sikwa n'ọfịa lakwa daalụ ndewo. So ka njikere so otu o si dị kịta ka otu ọnọdụ ebe ahụ dị ndị uwe ojii anọ ebe ahụ ugbu a. Ndị uwe ojii bịara ebe a na ha na-atụrụ ka ha cover up the place ka ndị mmadụ yala makwana n'ihe eme that place but ona mụ na gị na-ekwu okwu na ịwọcha ị ga-afụ na o nwere moto nọ n'iru dị moto ndị uwe ojii butere da moto ka e wee bupụ dat moto nke pafụ ihe mesịrị na ndị mmadụ na-agba ụzọ agaghị ama na ụmụ ihe eme ịbụ na anyị nwa mmụọ na-agwagwuru n'okwu na ezoro mfe ezoro maka na afọ ka m na-ekwu okwu na fon na ọ na-ewute fashion. Daalụ mana dịkozi dịkịta nwee ndị uwe ojii kwugo maka ihe mere nọ nwere ihe nke bekee na-akpọ statement official statement nwere ihe ha kwuole maka ihe ha mere. Ndị uwe ojii ekwubeghị okwu kama o nwere local government chairman ofu n'ime ndị local government chairman etinyere ọfụ nke ndị osimiri north nke afọ abịago the place and they all feel bad yana ndị uwe ojii yana DPO abịago the place o feel kwe bad because that very moto fabalọkụ bụ moto ndị uwe ojii nke akwụkwọ Igbo mana ndị police ekwebeghị make any statement to anybody for now. Ndewo daalụ ndị Igbo mama no chetakwa ndị na-esonye anyị ugbu a anyị nọ na bbcigbo.com anyị na-ewetara unu ebe awakporo ndị uwe ojii na akwụkwọ Igbo nke dị na Delta steeti. Onye ntakụkọ anyị n'ebe ahụ dịka ọ na-akọwara anyị ndị mmadụ n'ebe ahụ gwara ya na ndị omekome apụtara chere ndị uwe ojii na-apụta ụbọchị niile ha na-apụta ebe ahụ arụ ọrụ ha dịka ichekwa ụzọ nke a na-akpọ ya road block n'okwu bekee ka a na-arụ ọrụ ha mgbe ha bịara na orubeghị nkeji abụọ ndị a wee chụwa ha wee lụsawa ha ọgụ gbawa ha egbe ndị uwe ojii wee gbapụ dịka ndị mmadụ si kọọ otu onye ka a chụrute n'ime ọhịa ebe ha gbagburu ya ka ndị mmadụ si ndị bi ebe ahụ hụrụ ka ihe mere. So anyị ga-nakwa n'ihu na-ajụkwa anyị ntakụkọ anyị ka ọ kọwara anyị otu ọnọdụ ebe ahụ dị. So nwanna so ndị obodo n'ebe ahụ ugbu a kedu otu obi ha dị kedu otu ọnọdụ ha dị ha na-atụ ụjọ ka obi esiri ha ike? Obi adịrị ọfa mma ụjọ dị fụ n'ebe ọ na-abịa na ha marọzi ebe ihe si na-emetụta even tata bụrụ afịa ha tata ka a na-adụgọt na pati a na Delta steeti a na-azụ afịa ofu ụbọchị n'ime akpụrụ ụbọchị ịnọ ya mbọsị eke taa bụ mbọsị eke afịafa mana dị afịa dị ọ dịghị ka normal afịafa a na-enwe rest mind and peace mind ịzụrụ ịbata na dị afịa today na onye ọbụla na-atụzi ụjọ amarọzi what next to do so ha na-ayọ gọọmenti ka a bịa that place ka a bịa gaa eko mgbe that area ka emeke sure na that area delewa peaceful. Ndewo so ka njikere gị ihe a oizizi dịka ihe a na-eme na mpaghara a ka ọ na-emebu na mbụ omebe nke a bụ nke izi ọ na-eme n'ebe a but ịmara na within the past 8 days na nke a ga-abụ the second time ihe a na-eme within Anioma region of Delta State nke mebulu mgbe na Nsụkwa which was just 8 days or 9 days ago some days ago nke mebulu mgbu na Nsụkwa and from Nsụkwa to ebe ahịa a na-eme is about 30 minutes drive. Ndewo ndị na-eso anyị chetakwa na ị chọrọ ịnụ akụkọ a n'uju ya na ihe ọzọ na-eme na mpaghara ọdịda anyanwụ dịka o si agbawa ka na webụsaịtị anyị www.bbcigbo.com ị ga-enweta akụkọ niile dị mkpa gbasara ọwụwa anyanwụ dịka ọ na-eme dịka ọ na-agbawa a ga-ewetara gị ya ma anyị ga-anọ ebe ahụ wetara gị ya nke bekee na-akpọ live ihe onyonyo gị ị na-ahụ ya ebe anyị nọ ugbu a bụ na akwụkwọ Igbo ebe awakporo ndị uwe ojii na Delta steeti. So nwanne ka njụkwa gị otu ajụjụ ọzọ onye uwe ojii a agbagburu ndị bi ebe ahụ ama onye ọgwụ ọ bụ onye ha na ha na-emekọ onye obodo ahụ ọ bụ onye si esi? Ọ bụrụ onye obodo ahụ mana onye uwe ojii na-arụ ọrụ na police station dị n'obodo ebe ahụ.
One mind they tell me say these people when they do this they study for University of Radio Biafra. Now they can't graduate. They don't graduate, can't get work, can't get job where they do. Do you understand, ba? Now waiting on my mind they tell me. I know I feel no correct, I feel no sure, but that's all.